Let me show you something. Let me show you something. Let me show you something. Can go see if from the coconut. All right. Listen very well. Get me to your Obu ni na-eje ụka. Ma ni na-eje ekpele. Ma ni na-eje crusade. Ebe pastor na-eme miracle. Ma obu ni je nugo. Pastor we na-eme miracle. We weta coconut. Amara m ihe ndị bunu na-akpụ ya. Ndị na-akpụ ya akị oyibo. Ndị na-akpụ ya akị bekee. And so on. Owekuwaya in the name of non eme miracle. If you see me potable obala. Game unto of ma. Nkembu buna Maria ta na pastor ga mobu prophet ga mobu evangelist ga mobu bishop ga bu onyori. Asigi no miracle no boy ebupugo to ebupugo on na family gi okwazia ya ifu blood people are na-eti woo ndị bịara ụka na-eti na amani enu na-eti na ihe ebube emena maka na pastor wetara aka Igbo nyefe ya mmadụ n'isi pịawa ya ọbara ruo ndị mmadụ na-ajụzi kedu ka ọbara si wee baa n'ime coconut o ya mbịara igosi gị n'abalị ya otu ọbara si wee banye n'ime coconut n'ime akị oyibo maọbụ akị bekee bunya bụ ihe mgbagwoju anya mere ndị bịara ụka ji wee sị na pastor na-eme miracle na prophet bụ final Maria ta na onye ọbụla ife umenugoro dị ihe a bụ onye ori ihe ndị a bụ ihe a na-edivice eji anapụ ndị mmadụ ego emesịa m ga-echi etu ụbọchị ọzọ wee kụziere gị otu ha si eme nke a ọ na-aba gbasa mmiri n'elu prayer request onwube ọkụ ya bụ edesia ife n'akwụkwọ kposa agbasịa mmiri nkịtị onwube ọkụ ifu ọkụ a na-enwu ndị mmadụ a na-eti nọọ Chineke Elijah Chineke ji ọkụ aza ekpere n'ọtụtụ amansi ndị ọzọ ha ji anapụ ndị mmadụ ego mana tupu nkọwara gị maọbụ kụziere gị otu esi mee ka ọbara banye n'ime coconut gee m ntị ọfụma Maria taa na ndị a niile na-eme ihe a ma ndị na-eme asị agbapụta ngwele asị na agbapụtara ngwele ebe a na-ekpe ekpere maọbụ na agbapụtara ụchịcha maọbụ na anyụpụtara oke maọbụ na ebutere mbe na akpa mmadụ ebe a bịara ụka asị na afụrụ mbe na nwa nwaanyị bụ mbe na akpa ebupụta mbe na-afụ ya anya ọ bụrụ majik ọ bụkwuro miracle ọ bụrụ majik ọ bụkwuro miracle ihe ndị a niile ka m ga-akụzisiri gị otu esi eme ya ọ ga-abụ onye amụma mee nke ya esi ya nna anyị ukwu imecha nacha ka m mee ya ka ị ma na m amụta gị otu esi eme ya ihe ndị a niile bụ ihe eji eri ndị mmadụ eji ezu ndị mmadụ ori o nwere anyị ọtụtụ oge iji wee baa ha ime wee chọpụta ihe a na-eme na otu esi eme ya mana onye na-enwebeghị ohere maọbụ onye na-enwebeghị opportunity ịba ha ime chọpụta ihe ha na-eme na otu esi eme ya anyị na-akụzi otu a ha ga-asị kedu otu anyị si marụ mana anyị abanaghị ime ọfụma fụ ihe a na-eme mara otu esi eme ya wee kpebie ka anyị gosi ndị ụwa ihe a na-eme gee ntị agwago gị na ndị na-eme ụdị ihe dị otu a bụ ndị ori ha bụrụ ndị ozi Chineke ndị a na-asị gị weta ego ka e wee kpere gị ekpere bụ ndị ori ha bụrụ ndị ozi Chineke ndị a na-asị gị na ị ga-eso olili seed tupu Chineke aza ekpere gị ha bụ ndị ori ha bụrụ ndị ozi Chineke ndị a ga-abụ tupu ị kọsara ha mkpa gị agba gị na ị ga-akwụ ụgwọ ya bụ nke a na-asị na ị ga-agba kaadị maọbụ na ị ga-akwụ ụgwọ consultation maọbụ na ị ga-agba fọm partnership maọbụ na ị ga-akwụ ụgwọ partnership tupu enye gị ohere gị na onye ozi Chineke ikwu iru na iru onye afọ bụrụ onye ozi Chineke ma ndị nwoke dị ya ma ndị nwaanyị dị ya ihe ha bụbu ndị ori ndị bịara ịghasa ije ozi chọọchị site n'oke ọchịchọ ha na fọmfeju akpa ngwa gị ntị onye pastọ pịawara aka oyibo ọbara si n'ime ya na-apụta jee na bịa ị ga-afụ ihe a ị na-anya n'elu coconut ọbụla ihe a na-adị ịtọ ofu ịbụa ịtọ
je gote akị oyibo ka ife ya na onwe nke na-adị nlo ya bụ nke na-adị soft rinne. Ọ nke a na-adị soft rinne ka a ga-ewere ihe a wee mapuo ya, amapuo ya etinye ya n'ime ya wee were ya mịpụta mmiri niile dị n'ime ya, amịpụtasịa mmiri dị n'ime ya, agbapụ ya wee mịtazie ọbara. Ọ gịnị bụ ọbara? Onye ọbụla bụ a science student can produce something that looks like blood. Not only that, ụmụ nwaanyị na-esi nri na kitchen bụrụ ndị nwere anya nka, ha ga-alụnwu ihe a. O nwere ihe a ji esi nri, ihe eji esi rice a na-akpọ hunger. Ị ga-eji elụta ya, i mix ya with zobo, zobo a na-aṅụ aṅụ, ma ọ bụ red paint, ị ga-eji enweta ya. Ha merezie ya, ha eji nwa agbanyezie ya n'ebe a, si ebe a gbanye ebe ahụ o si dupu ya, ọ gbanye ha niile n'ime ya. Ọ gbanyechazi ya, kedu otu o si emechi ka ọ ghara ịtapụ. Imechie n'ife a fịara arụ, ikpụta aja nwere anya, that is sand, ị na-eme ya n'elu, ọ ga-enwerịrị nke ga-adaba fọchie ebe ahụ. Ọgwụbe ọ bụla agbapụrụ eri nne atachụghị ngọm wee mechie ya, emechisia ya, ewere ihe dịka ụpa wee tee ya ka a ghara ịchọpụta na ọchụ ngọm. Ihe ga-eji mechie erika, ihe a ga-enwere ike iji mechie ọnụ ebe a ka ị ghara ịma na onwe ka esi dupuo ya dupuo buru ibu. Ya bụ o werigodi ya elu, tụlie ya elu, metụ ọnụ ya aka ndị na aka ekpe, ị gaghị afụ ebe mmiri a ma ọ bọbara gatapụ n'ala. O wee mewezi amansi, o mechezi amansi, kụwaa ya, ife ihe dịka ọbara uruo. Ndị iberibe, ndị ewu tara akọ na uche ha, a na-amanye elu na-akụ aka, na-asị na pastọ, na-asị na onye amụma na prọfet a dị ike, ọ na-eme mirakụl. Ihe anyị ji akụzi ihe ndị a kịta bụ na anyị agbana nkịtị ogologo oge, ihe na-emebi. Ihe anyị ji asụ ya n'Igbo bụ ka ndị mba ọzọ ghara ịnụ ya, ka ọ bụrụ sọsara ịnwa. Mana ọ bụ na iso na ndị ozi na-eme ihe dị otu a, kwadokwa na ọgụ Bibụl ji akwa awụ arụ mara onwe gị. Oge ruo na mgbe ikuku ga-eku ka afọ ike ọkụkọ. Den ajụjụ mmadụ nwere ike ịjụ bụ gịnị ka a ga-eme ka ụdị arụrụ anị dị otu a kwụsị n'ọgbakọ ụmụ Chineke? Ihe nwere ike ime ka ụdị arụrụ anị dị otu a kwụsị bụ kwụsị inye ha ego. Kwụsị inye ha ego. Onye amụma asị gị na iweta seed 100,000 naira ma ọ bụ 50,000 ma ọ 20,000 naira, bịa metụ ya aka na sutu ya, ndụ ga-agbanwe ya. Jụọlụ m ya ma dry cleaner na-asụrụ ya akwa, na-asụ ya bụ sutu ọ na-eyi mgbe ọbụla, na ndụ ya gbanweela. Ka Chineke metụ gị aka n'obi. Nke mbụ, ka ịtụso ozi a, ịpị aka na share button, ịtụso ozi a ka ama ma onwe ndị a ga-anapụta na aghụghọ na nghọgbu nke ndị si na ha bụ ndị ozi Chineke, maka na ndị eliri eri adịgo too much. Ka Chineke metụkwa gị aka n'obi ka ị chọọ iru Chineke n'eziokwu. Buru akwụkwọ nsọ gị, take your Bible and read. Study the word of God, that no man will deceive you. Many have been deceived. Do not be deceived. God bless you.